Udo the new update, IGBO ZUO ONU new update. Ị na-anya n'ofe ya, ọ yela ntị ka anyị nọzi. Pụtara na mpaghara okwu ya nso. Na mpaghara okwu ka anyị lechara ahụ na Sinak dị mma mana Sinak pempe n'ihe a chọrọ ime. So anyị asị ka anyị ruo ndị ya na-asị nsogbu. Anyị enyego ha nsogbu, ha ekweta na udo dị. Anyị ruru ha ahụ, ha nabata anyị. Ebe a nọzi Uye Lamps. Oro 6th of August ọ na-akwado na Uye Lamps. Anyị na-anya udo dị mmadụ ka nkụ. Ebe anyị nọ Avenue 16 Rivende. Adachi ya chọ before pharmacy 20 Quel side dehors? Trècheville. I can know the same Trècheville. Now here about now Avenue 16. Based on here now. Rivende. Okay, sir. Before pharmacy this thing. Okay. Il route la hôtel de Trècheville. Il route na hôtel de Trècheville. Il route go. La hôtel de Trècheville, opposite hôtel de Trècheville. La hôtel de Trècheville. Ya ka ge mo se Uye Lamps. Ebe ọ bụla ị nọ, taizi ọbụla ịba ịba taizi bara nwa nwere ba agbaga si anyị bịawa Uye Lamps, ya bịawa Avenue 16. Iru na ha na Avenue 16, si adị na-abịa Tresh Hotel. Iru ha na Tresh Hotel, irutego, enweghịzi ebe ọzọ. Thank you very much. Thank you, sir. Thank you, sir. Thank you, sir.